say hi, baby. What not to start? No problem. I go. How are you? Hey, baby. I have more. Wait, I honor for you. They were no coming off my Nabianga problem. The one coming with that honor. Baby. Because we had to go. Wait, apple have. If you talk and not as we see yeah, I go this tender, you know. Or more came and got pay what I am. Yeah, so I'll go. If I got a challenge, Yes, I'll go. Damn you, who are Damn you too. More damn you too. Damn you too. If I got a make a Damn you too. Come, Lanya. I'm a column with Jimmy Quack here. Baby, bro. Cut out of this tractor, yo, baby. Yeah, yes, come here fighting me. I ain't good. Come on. Okay. I'm probably maybe we work. I will not touch Gigi here. Give me one note. Just reach up here. In that one, the man, so. Man, I give Funke Monum the man. But in a season, a link go. I am okay. My brother was reason so on that the very way. Some of them now here they ready to Ebaramon shit through internet and I have an area. Which bank? UBA, my brother. UBA. Okay. What account number? 2122. UBA. Okay. 2122 87. Okay. Okay, 22 87 01 32 UBA. Okoro Prince will be Ewe man, bo. Ime pre the app, barani me the bank. Pelani me the bank. So I get what the price I have my brother. Hannah were very kind. Although Hannah you walk cushion, but Hannah yes, I'm the kind. My brother the right, I the kind. God drew my wine in I'm here, Master, I will make kind the man. Ha demonstrate Jim and I hot. Jonaha. One name a weapon. Now, when I'm here, we shot again, but weapon and send when not a sack. Bishop, you also go ahead to Gashi. John Jordan in a beggar here. Have you close to me? No, of them so a Jimana hot. Here we went, we get. None in him now here on August meeting. They retired the Joe man, no more 5. Or here not here. When 25 years, 29 and Abiamuso. Or which and August meeting and they pray food. I am now here. Eh? You mean the Heka? The man I am a comment station and when you what at Anonga. Why no menala? I am now here. Habahana here, again, Patan Honey Jab, Yamana Kawao.
Mona didn't want a problem. No, honey, I'm so child. Ifugea. I go out check the summer. Bright. Okay, Homia, a battery. Aki say, Yadragana manna. Yadragana. That two chicken it was almost send them 100 naira. That's it. You know, that's in one made that thing again. In one made that thing again. I swear to God, I can gather your bank report or your account. That guy you wear account number, send them 100 naira. In one party, I'm that same sort again. I'm a guy your account to get your bank report or your bank account. No, yeah, more on your dog go 3 years. Manage with 5,000 okay, just no measure time. Give you here, just send them 100 naira. Nam, thank you, now. Well, Bishop. I'm going my way, to stop one send drag 1 year. Actually, I'm trying why. I'm going to get me no why. I won't be sick of me why. Send the account number, get in a cabag. Look at this young man. Oh, my God, why kidding him this thing? Send the account number, get them you. Bishop, which say each room ego am sending you or why come drum say I chug him. I dream of them chorong singing him. Oh, I try. Just a try in a ego. Okay, job on to. Chineke so. I could tell him, no matter how I was say, I pop him cut, name and invite with 5,000. From now, my master, my him now, George, a big one with a lot. Then you invite April, make them not at the Adamo. Adamo, and him that drag it up here, record my I rich now. I pop him cut or Saturday, I make them Nareko. The light, all your phone number, one you like get bog, you didn't care now. I'm UK anyway. I'm UK number 1 and Uncle Sam Moyan came Dalo, is it? Say na NHS hospital UK. Okay. I'm 5,000 they said Gandara na no kero gakwe. Mba. Aya, billion to ge lazo. Bishop. Maybe me ma wan yo wala billion to ge lazo. Bishop. It was that team. Ojo budalo. What ID card down? What ID card down? Ishimoro, I'm on break. So, man. Like you only dread that thing that UK, you only know UK, you 5,000. Listen to me. All the man and that no but we pakalaba can explain it. We pakalaba. Say we pakalaba. All the man and that no to bodo ibon ata. It's not easy but take go there. Don't you 5,000 get be a conscience show ya na no here na. E ma so haja you do chat toilet, you do chat toilet and shade you. Shade you no before and now flush due to expenses in the mirror. Get bianca biakwam so you 5,000 while on you can dairy. That is why some of you they ungrateful. Chelodi is a man who whipped 5,000 now that shag, especially men again around Nigeria here. Wa bingo. They get rubbish. Moderate on your data they get coya blocking. And ya no shade of my can rock onye baranka talk. No shaft man. Oku ke bendre get a bendre oku. Mamo, Imam Bishop, go to the everybody. Kuranga get them say Kuranga standard attention. Get a bendre oku. Go to the everybody. Oku adaka enwe. Hey, the one you bear. This is Imo State. Ebe Nimo. Mbise. Ebe Nambise. Ezinite.
Ebe na-esinite. Udo. Ha? Udo. Ye enwere mgbe ịgbara ọkada. Mba. Agba m ọkada Bishop. I chom that touch from you. Let's focus here, pay attention. I chom that touch from you. Hem da juago makoko ge bende se ma. Ngwa no ga enwere mbo leg. Ụtọ dị my mom. Enwere ball leg na wo based on ihe azọrọ azọ. Kebia nga bia kwam se enwere ball leg. My mom nwere ball leg. So m buru ụkwụ my mom ụtọ dị. Onwe ya azọrọ azọ. Adaka family. By Okuwe. I'm all bright. Bright onye. Chidebube. Is a one woke up. God is so much kind to interview you now. Emwala mwa. Mba, alube mwa ya mube mwa. Eju mole. Mube mwa Bishop. Okay, mube mwa. Chom that touch. Behave like my son. Give instruction, behave it. But I guess I'm got to get so kind here. Get them got to behave. Nigga naga hadendo. Hadendo. Arobala nagembo. Mba. Umunega diole. 4. When I catch a goof. Mba. Odo kaya ono na family. You gotta let us be with now. Enjoy guys to go straight and answer simple. Don't come here to explain. But people like this, I can just make interview come. Akuku ojadoge. Mba. Jesuohi. Mba. Pile odege. Mba. Ijeme nwoke na nwoke. Mba. Ebrege ugwu. Kapa amụghọ dị ka okpu ka ọwụ siti igwe. Ese? Kapa amụghọ dị ka okpu ka siti igwe. Ka eju amụ nse. Odote Chineke jike. Amam. Bishop amam. Eleke wadi oto Chineke shike ya Chineke agbagoko. Igale pasu mi we here o. Igale pasu mi we here. Eleke we ma. Omu aga elere gi. Kapa amụghọ dị ka okpu ka ọwụ siti igwe. Ọ dị ka okpu. Ishia amu first cap. Umu nwanyi ole ka etrala. Mba, tabe. Telero sana. Ese Tabe. kemgbe pụtara ụwa ruo na etabe nwaanyị mbụ. Mba. Ịdị afọ ole? 30 years. Eh? 30. Be honest to me, you know you bear the name of my own begotten son. Ịdị afọ ole? Bishop. Adam 30. Kemgbe pụtara ụwa etabe nwaanyị. Mba. Ọfada ka ị chọrọ ishi. Agaburu m seminary school. But along the line, my dad asempụta. But ijaba nwa ajaghị ncha just nwa ajaghị. Mba, ụlọ Bishop, ndị eme ụdị ya. For real, I don't do it. No. Sincerely, etabe nwaanyị kemgbe pụtara ụwa. Mba. I agree with you because utam nọ na mgbe m graduate na school. Ọ bụ m na-achịga NYSC ka m matara ihe a na-akpọ nwaanyị. And all the girls ji aka asị juzuo mụ bịa tama m. Ọwụ mụ akara tama ya. Ya nwa bịara tama m. You got that? So I agree with you. And by this, ihe m na-achịkwa ga enwere virgin si na-abịakwa here. Chineke ga-eshi mere gị ga tawa ya wụrụ virgin ka gịnị ga awakwala nwa gị ga-alụ ndị ka ebo otere ha wụrụla free zone.
In an him now on the Kewure way. Listen, keep watching. You get what the virgin and na. Okay. Then one because all got them man immediately virgin. Unu ga came won't understand. Na. But they don't care what the Linus or the Mecca, the Lechide Pupechiamaka. Eh? I got that chunky when heartbreak. Nah. I'm so bad, Bishop. Thank you very much. Mahwezegi. They are so twa. Where did Takrewell on your tralarumbo? Yeah, I'm not primary school. I will go one time on. The guy actually come him tired. It's okay. We him game him tired. Genotype, okay? AA. Blood group, okay? O plus. Congrats, na. One number, 077. Ganiru, more say so. 80 25 02 38. Okay, congrats. Now, nga gbagi big check wine you virgin na. Ka wala brage gbagi so virgin. Okay, my eme. Because you only kiti wa mu yeti we Jesus because some of that need like rehe Jesus. Each no virgin. You got tra? Or ya beta ge. Mgbe period ya bachawara la obra wanja ya obra cannot ya now so that he obra nge so virgin. E chore ma wine wu virgin eh. Akwema apa. Yeah. Good. You were hana apa. Apa nukuta apa wokwa akwa Igbo. Apa were abu ta ke ya akwa. Ogi ke ya leather. Ogi iti ya na condom. Eh? To bata ya na condom. We ya no eh. Famia no tene ya. When don't laugh for here. Do you think I'm joking here? No. I was once like you, my brother. I'm not joking. Okay. I was once like you. Our made our a girl of Namago, you just know Yanambra. I had this virgin in them naga service. Target him. And mem got hanging my empty. My first time. Amam so umiramu futagayahu. Ilatra. Him brodate the wafu. Hell, Safa Babalan mo, Afa Babamal mo, Afu. Amami nauta. So ya need a quattro in you be humble. Again, for the first time he gave me enjoy. Nah, and you pull out with one key big. That upon anthem, sir. I know with what even. And you pull out with one key big him, sir. I know with what even. Good. Bishop, thank you. Wow, when I him now we test maha before game and get virgin. No log when we can get where I go log we try test on wigi test ya just ram make us this guy etile apa to kwa magadendo bom maga get joya and again lo that lady mage ka drendo bolaria mage when ki ji aka woye mara mo wo virgin mo akwena him kwa ake half the ke no yo tele head chaka bonnet moto kwe ma bonnet that is the truth. All right, thank you very much, Bishop. Yes. Uno pega this boy Oriana. Uno pega Oriana. Uno wala lari. Una virgin. Una de wele na comment section. Fine boy, handsome guy, cute guy, very calm, very gentle. Chideke mwe kucha uno. Oteli uno hekwe mri.
Oya agwaga my BP go high. If I'm that thing again, but ya na BP we hear brum pagi bum mage. Get bianga agwam say my BP go high. Oton she be wa notice she be wa the same thing. Every end again wa habre hani di timpu. Hani di timpu due to BP. Mu amuni ki timpu BP ala. Get bianga agwam say my BP go high. Me talk a BP high. Get but I'm get hospital check up. Mem ka nyem is achom that touch. Achom that touch onye yiro odu meje. Achom that touch Chineke agbaga oku. Achom that touch. Bishop Zukwani ke. Let all the knock onye no na bakery. Achom that touch. I think go prophet to. I don't think that bakery pata. Asking achom that touch oga. Bishop take him man. Oga sing achom that touch. Bishop butu. You give the okudajo. Lenga no elo lo gwa na amu mo ashin die doctor hapo ha na apoto no ime ụwa elo lo gwa no mo ga Umo karati. hospital Promise hospital. doctor hapo ke Promise. mage kru doctor hapo ke mage na mpage kru gi lama Ah, mutara no korobia. enya weti wela ishuku ga azu wela ishi ga azu were ke eji gbapụta gị n'ụlọ ọgwụ were nnọọ ga azụrụ ego ọka mma braga bịa nọ ta bịa atakọshikere m eze na ihe ịcha ya pọpụlụ ebira nga bịa atakọshikere m eze Bishop ọkọ na dogo ka ị na-agwa okwu. bili ọtọ dị a Ngwa koro. Echi kwara echi. sị ka m choki hia Bishop mgbede ọma. ya mbọ gị bịa nga Ee, pagoji azụ ọkụkọ mba ọha azụ ọkụkọ. achọ m da tọcha ajụjụ ka m jụrụ gị ọwụ ihe ọbụla jụrụ unu na wepụ aka n'isi gị mmagoji azụ ọkụkọ Mba, dewe fon n'ala gị ga-ele azụ la azụ ọfụma ati nga la azụ ọfụma eke ha kwanụ ka tụrụ welu tọnụ a bịa were fonu gị Bishop ntọ ọnụgharịa. bịa were fonu gị ogwu azụ tọnụgharịa ebe Enwere tọnụgharịa ebe gama bụrụ ogologo ndị ji agbara otu wọkụ bịa nka bịa gwa m sọ tọnụgharịa iwe Bishop. mpakwukwu gị o ji agba ọkpụkpụ Kedu ihe ikwu? mpa gị mpakwukwu gị were nke na-agba ọkpụkpụ Mba, ele ihe iji yie ndị a na-agba ọkpụkpụ ma na ahụ gị kwa ahụ ndị gbaga ọkpụkpụ ọ etu Chukwu si ike m. aha gị Ifeọma Scholastica. skọla onye Nwoke. dezie fon ahụ ọfụma dezie ọfụma na efokọs ebe a dewe otu a dewe fon otu a dewe nọrọ otu ahụ ịzaga skọla dị niile mma akpọga skọla nnọọ ihe ha wụ ticha ndị ọpịa ihe
I told that thought from you. Mba ha ma mwa m. The one year back. Onye Anambra State. A bear in Anambra. Nnewi. A bear in Nnewi. Uruagu Nnewi. A day for 25. 25 guy there no hack a stretcher. Stretcher and a J Bupo tell you when accident. The quay height in Egra Mabredi 25. Mabru height in the stretcher, Eja Port, Onyemoto Babru. It is 25 get to he throw trap. On when you were bishop because I hope I'm mooker on when you were. Get a can now. And I'm a refresh bread. What the letters are they say? Fresh bread. I like our fresh bread. Nego in a quantity lay in retails. Eba ka ego na abiri. Okay, Nere retes. Scholastica. Or a fresh bread. I let be ish now, right? Na my hometown, no. Fresh bread, wine. Again, produce bread down. Mba ngo na big na bulk with other business, my fuel, my POS. So In a baron with him, but not shike. After my board had none at TikTok, it here power tap, na. She can na. yeah. I got all our pomado. Mba karam. Nagin naga hadendo. Nne mo dị ndụ na ma nọrọzi. Gịnị gburu nna gị? Aba amarọ m ya. Ọ nwụrụ anwụ ma mụ amara onye ọrụ so ọ nọrọ. Ele ihe mere ba mpaga nwa anwa na-eme onye ọwụ a na-eche eme onye nna gị wụ. Amụtara m n'ụlọ. Okay, chai. Ke mmaga na n'otu aside mmụọ gị n'ụlọ then mpaga onye a tụwara gị mmaga eji gị ya. Ama m ya ma achọrọ m ịmụ ya. Why? Achọrọ m ya mụ nwa nọrọ onwe m agbara onwe m mbọ. That's all. Why scholar? Scholar nne m why? Ọ bụ nna gị ya tụrụ ime gị lee onwe ihe mma gị kọrọ gị mere iji chọọ ịhụ mpa gị. Enwere ọnọrọ ya so achọrọ m ka ọ nọrọ ya. Kpọtọ aga ịkwụ ụgwọ isi gị na onye ga-anata blessing ụgwọ isi gị na onye ga-anata bride price. N'ebe nne m. But ọ dị wrong. Ọ dịrọ wrong. Ọ mpaga akwụ ụgwọ isi mmadụ. Omenala Nnewi. Ọ mpaga akwụ ụgwọ isi mmadụ. Ọkwụrụ. Nwa nwere nna na-achọ ịhụ mpe ya. Ụgwọ isi side ebe nne ya ma chọrọ ekwu biko werekọdị aja dị amesa onwe gị n'ahụ biko ka ọ ghara ịwụ nwoke chere ekwu ụgwọ isi gị na ya wụ n'Ọgọst bịara online werekọdị aja dị beta aka n'ala beta aja aka ka mara. Ee, ka m pụọ ere ebe a nwee tait ka m pụọ ụsọ. N'aja, ka ebe m ga-eme ahụ gị otu a n'etu a. mesịa n'ahụ gị were aja wụọ n'ahụ gị m dị shọ ihe iji ọwa aja. Yeah, but sure.
Why now? Okay, no. Am I real? She? Amamo. Am I real? She? Yeah. I already want to sort of. Yes. Is your man wine and wine? No. Is I go where I can Jack I go with I sort of answer. what could you attack? No can't go. Walk letter like a table patrol. Agua. Is annual? Any Burokwan? Can I cause of what the men on an the self on your laparacan on you? A big Google. Oh, a better movement. Can men and you can walk up water like a table patrol. Lay men on an annual. Amaro Quamon. On New Year for home. Go when you win, I'm being, you know. And by New Burum. Bishop. O kwega anyonyo. Burum. Onyo gini ya na-eme ọ na-epugo so anyụ. Amba anyị na-anyụkọ ọnụ. Ele otu isi agbasa ịnyụkọ gị ọnụ gwa esi enyube mbụ. Amara m ihe ma bụ na m nwa anyị bụrụ. Nwere ka ọnya na-ebu n'ụzọ ọnya na-ebu n'ụzọ ọ ihe ọpụta. Ewe n'iwe. Otele na-anyụ anyụ. Mana ọ maghị ma ọ na-anyụ ma ọ nyụgha. Otele na bekee nọ in state of ọgbaghara amụ. Ele mkpu ị na-eti ma atawa gị. Ele mkpu ị na-eti ma atawa gị. Scholar, Mom, network money, so conke Bishop. Scholar. Yes, Bishop. Get no network so. Nna m ihe ị na-ekwu. Scholar ele mkpughi. Aha m anyụ so onwe mkpu net. Genotype of scholar. AA and O negative. Oya scholar kpọọ nọmba gị. 0903742. Scholar ọkwa ịma n'ihe ọbụla anyị na-eme ebe a ga-aba n'ihu akwụkwọ dum m gaa n'iru. Okay, kpọọ nọmba gị. 09037424730. Scholar. Bishop. Gee m ntị. Okay. Nwoke kpọọ gị na phone. Don't go and visit them. The man is serious. Ya bịa hụ nne gị na nne gị. Ekwekwele maka amụtara gị n'ụlọ. Outside marital home. Gị kwuru maka ya na ilo na ị nwere onwe gị. That reason mere ji ịchọghị ịhụ your father. You need your father. Mụ na gị mụtara interview na m na-agwa gị reality. Akwa gị ahụ first nwa mma gị mụrụ. Akwa ya? Bishop. No matter what you heard from your mother, may enjoy your father, or no matter what you think that it is. Scholar, akwe wada. Bishop, on a guy in slow motion. I can't hear you. In a new him ne when you were all the forever I'm network. I'm not a family therapist. Sola, carry your cross. But the truth is this. Take notes on it with them sometimes.
mmadụ ga-anọ ya sị that na ọma mpea and ọchọ ịdị related with the father. Moon dalo is so painful. I know why I'm saying these things. Most of the times, why got maybe mistakenly, it was not in agreement with the man had the remain for marriage. You don't need to blame that man sometimes. You don't need to blame the woman. So it's an applause self for that woman too. If you think it's not, it is an applause, because most women today, and some ones na lubehundi hanwege nwa kamwa kunu ndeka ji nwa aboro single mothers are 100% better than you. I must tell you truth. You might insult that single mother, but for the fact they are 100%. You might say men are too wicked. Yes, a man got the wicked. You know where again kwa marriage. You know where again kwa marriage. Kena koye koga. Then ya to wagi moku wish mega abandon. That is wickedness. But nguno ragoto ya to mrege gesi baby nyege anana mwanya nagide mwanya kwam noni ya baby. Why you anyopo ya anyopo sili anyege inside. Nsi amena gokuru marriage na anye inside. O take in now. Akwaya asinam the wicked. Nyege inside. You know, our careless man. Do you understand? No, let us be frank here. And I give them why I want some inside. Then we get no womaker, no get take it. Man, know him, no ass. I say, I'm a multi mistake. That is it. So, my brother, Okam Yonu Megel, Madaga Mocha, one way I say now, join home pair. Pagay Urono kidnapper,